FM Owerri. Ọpụrụiche n'ekiti ibe ya, Akiewu Justice nwanne Osheshiyo. Gema plano Darling 107.3 FM. Darling FM. Radio Ohaneze. Ihe dị mma n'anya gbara ndụ. Onye ihe ọma na-adị mma bịa nara anyị aka. Darling FM 107.3 Owerri bụ ebe a nọ. Hapụ redio gị ebe ahụ. PDP na steeti Imo n'ihi ya agaghị m anabata ọkwa ọchịchị a inyere m na nkesa ndị ahụ Opozodimma ọwụ otu nwaafọ nwa amaala Igbo na-ekwu nke a nwanne uche gọdị ya na ndị nkụzi na steeti Imo eteela aka n'ala dee niile kwuo na ha enweghị ike ịlaghachite azụ n'ụlọ akwụkwọ belụsọ ma gọọmenti Imo ọ kwụchapụrụ ha ụgwọ niile o ji ha kpọkwem n'ihe omume anyị bụ akwụkwọ akụkọ ebe anyị ga-anọ kọwara gị aka isi ugbu a ị na-abịara gị kpọkwem na redio KTV, redio Bejewa Hage, redio Bejewa kpọtụrụ, redio Bokwuru ọkalịsị ya Darling 107.3 Igbo bụ Igbo onye ga-anụ ọnụ ya n'ọmarịcha ụtụtụ taa ka bụkwa m onwe m onye ji igwu ka egwu na-eso Obinna Chineke Baham na sinu ụtụtụ ọma nọ ngwasienu ka anyị ga-akọ kpọmkwem n'ubi onye abịara na nke ya kpọmkwem na akwụkwọ akụkọ bụ njebe bụ akwụkwọ akụkọ Vanguard ebe a nọrọ nweta akụkọ a gọọmenti steeti Rivers ebidola atụmatụ iwe ndị mmadụ n'ụlọ akwụkwọ a na-asụpụta ndị bụ ọkaibe na-egwu bọọlụ ụkwụ bụ Madrid Football Academy. Akụkọ gara n'ihu kwuo na enweela ule nke mbụ bụ nke a nọrọ lee n'ụlọ akwụkwọ Model Girls Secondary School dị na Rumuokwuta nke ya bụ steeti. Ozi gara n'ihu nke si n'ọnụ onye kọmishọna na-ahụ maka okwu metara agụmakwụkwọ bụ Kenya prọfesọ Kaninye Ebeku onye gara n'ihu kwuo dịka ọ na-agbaka akọnụ nyere onye ndụmọdụ pụrụ iche n'okwu metara ya bụ ịma aka bọọlụ ebe ọ gara n'ihu kwuo na gọọmenti a na-agbaka aka nyere ụlọ ọrụ Madrid Football Academy iji hụ na a zọpụtara ndị bụ ọkaibe na-egwu bọọlụ. 2023 IPOB eyiela egwu fọrọ ntutu taa ịjụ ịnabata nwaafọ Igbo ọbụla ịnọ n'ọkwa ọchịchị onye isi ala kwuo na ha bụcha ndị bubu yaya ndị Awụsa ndị achọrọ iji kpọsaa ndị Igbo tinyekwara otu Biafra. Akụkọ anyị nwetara na-ekwu n'otu IPOB katọrọ ya bụ nhọpụta nwaafọ Igbo n'afọ 2023 dịka onye isi oche onye isi ala anyị gba gburugburu nke pụtara ihe n'ihe ọnụ onye odeakwụkwọ mgbasa ozi ya bụ otu bụ Emma Pafọ ebe a gara n'ihu kwuo na ọ ka bụkwa otu atụmatụ a ka
ji kwụsị nwaafọ Igbo bụ Dr. Alex Ekwueme n'ọgbakọ okwu ahụ enwere na Jos n'afọ 1999 kwụsị ya ịhọpụta dịka onye isi ala n'ala anyị Naijiria, ebe ọ gara n'ihu kwuo na mmadụ dịka Jim Nwobodo Ọjị Ụzọ Kalụ jụrụ ma jụwa isi ịtụnyere nwa amadi ya. N'ihi ya enweghị nwaafọ Igbo ọbụla obi dị nwa mma, onweghị nwaafọ Igbo ọbụla ga-aga barifere ụmụ ha nwune ha nri. N'ihi ya enweghị nwaafọ Igbo ọbụla ha ga-akwado n'afọ 2023. Ọchịchị etiti nwata akwụkwọ ọbụla ekwesịghị inweta okwe nyocha nje ụwa tupu ọ nọ ntịta azụ n'ụlọ akwụkwọ ya ka ọchịchị etiti hiwara APC kwamkwam iji wenara ọkwa ọchịchị n'aka PDP. Ihe ka ndị Rochas Okorocha na-ekwu. Akụkọ anyị nwetara n'akwụkwọ akụkọ Vanguard na-ekwu na onye bụburu aka na-achị steeti Imo ma bụrụ ka ọ dị ugbu a onye na-anọchite anya omebe iwu ọgbanta vootu Imo West n'ụlọ nzukọ omeiwu sineti ala anyị bụ ndị Rochas Okorocha, onye kwuru na amụma ọ na-ama ịhụ na ehiwara otu ndọrọndọrọ ọchịchị ọhụrụ n'afọ 2023 kwuru otu ndọrọndọrọ ọchịchị ya agaghị adị ka APC bụ otu motu nke o ji adịkwanụ ka PDP. Anyị mekwara ka ndị aka na-achị steeti mpaghara South East nakwa South South ka ha mara tupu anyị na-ehiwa otu nchekwa n'ala Igbo ya ka otu IPOB na-ekwu. N'ikpeazụ n'akwụkwọ akụkọ Vanguard, CBN enyela steeti Kano ego dị ijeri naira 10 iji tụte n'ụlọ ọnwụ ụlọ ọrụ ndị a na-emepụta ihe bụkwanụ ndị nọ n'ute ọnwụ, ebe ọ gara n'ihu kwuo na ọchịchị etiti site n'enyemaka ọba ego ukwu ala anyị ekwuola n'oge na-adịghị anya a ga-etinyekwuru ha ego na nke nyeburu ha na mbụ. Bụcha akwụkwọ akụkọ ndị ahụrụ na akwụkwọ akụkọ Vanguard. Ọkwem na akwụkwọ akụkọ Sun ka anyị n'ugbu a, ọchịchị etiti ga-ebido atụmatụ inye ụmụ akwụkwọ nri n'efu n'ọnwa Febụwarị afọ a. Njọkọrọ ụwa otu jikọrọ ndị ụka Kraịst n'ala anyị Naijiria nwa DC kpọrọ Christian Association of Nigeria ka na mrisi bekee ewepụtara ụkpụrụ ọhụrụ isonyesi ike n'ụlọ ụka. Akụkọ anyị nwetara na-ekwu ka ọ dị ugbu a na onye ode akwụkwọ otu kan n'ala anyị Naijiria bụ Joseph Daramola, onye gara n'ihu kwuo ka a tụwara anya na onye ọbụla na-abịa n'ụlọ ụka ga-ekpuchi ihu ya. A ga-elekwa ọnọdụ ahụike onye ahụ, ebe a ga-elego ma hụ ọ na-egbo ya ọkụ. Ọ gakwara n'ihu kwuo na a ga-emepe ya ụzọ niile dịgasị iche iche, tinyekwara mpi ụlọ nwa dị isi kpọrọ windo. Kwuo na onye ọbụla ga-ada ibe ya n'ụsọ iji hụ na efetasịghị ndị okoro ụwa. Ọ rụtụrụ aka na a ga-ebelatakwa ọnụ ọgụgụ ndị na-anọ otu mgbe efe ofufe ruo n'ime ụlọ ụka. Alọghachitekwala azụ n'okpuru eji mebụ ya n'oge gara aga. APC akatọọla mkpọpụta PDP na ndị otu APC na APGA ruru 3,000 atọrapụla otu pati ha dị iche iche ma sonyere PDP na steeti Abia. Akụkọ si n'ọnụ onye odeakwụkwọ mgbasa ozi APC na steeti Abia bụ Maazị Benedict Godson, onye gara n'ihu kwuo na nwa amadi abụ onye isi oche otu pati PDP na steeti Abia bụ Asifere Okere ọ dara ya akụkọ ọkọrọ n'ụwa akụkọ ajabele. N'ikpeazụ n'akwụkwọ akụkọ Sun, apịasola Nnamdi Kanu n'otu IPOB n'ihi ọjụjụ ha jụrụ ịnabata nwaafọ Igbo n'ọkwa ọchịchị onye isi ala n'afọ 2023. Otu ọhaneze ndị Igbo tinyekwara otu akpọrọ Coalition of South East Professionals in Nigeria and Diaspora n'ọrụ onye ahụ chere chekwasara Nnamdi Kanu katọọ ya n'ụdị dịgasị iche iche n'ihi ọjụjụ ha jụrụ ịnabata nwaafọ Igbo n'ọkwa ọchịchị onye isi ala, ebe ha gara n'ihu kwuo na otu IPOB ji ncha asa ụmụafọ Igbo isi
asaghị isi nnọọ otu esi asa azụ ite ebe ha gara n'ihu kwuo na Nnamdi Kanu nnọọ kwere nkwa egbugbere ọnụ na ọ ga-echekwa ha ebe a na-ala ha n'iyi na-enweghị nchekwa ọbụla tọrọ atọ n'aka Nnamdi Kanu. Ụbọchị akwụkwọ akụkọ ahụrụ n'akwụkwọ akụkọ The Sun. Ọ dị mma na akwụkwọ akụkọ Premium Times ka anyị n'ugbu a bụ ebe a nọrọ nweta akụkọ a maka na ọ enye ndị ebe enye ndị ebe ọzọ akụ emenyere nwa ọgwụgwụ emenyere nwa nọsi ike na adande di ya nọ n'ụlọ. Ọchịchị etiti ewepụtala ego dị ijeri naira 10 maka ọgwụ mgbochi nje okoro ụwa. A chọrọ iji ọgwụ mgbochi nje okoro ụwa tinyere anyị nje ọhụrụ ga-egbu mụ na gị. Chineke ekwela ọma mme. Onye na-ekwu nke a akụkọ anyị nwetara na-ekwu ka ọ dị ugbu a n'aka na-achị steeti Kogi bụ Maazị Yahaya Bello, onye setọfi akwa nyere ọgwụ ọhụrụ a eji egbochi nje okoro ụwa gara n'ihu si nwatụfọ jụọ ọrịa HIV batara ala anyị kamgbe afọ 40. Gịnị mere enwetabeghị ọgwụ ya? Nke akụ kansa. Kedu ihe mere enwetabeghị ọgwụ ya? Ya fọdụzie ịba bụ malaria. Kedu ihe mere enwetabeghị ọgwụ ya? Ya bụzie nnọọ nje okoro ụwa batara n'ọnwa ole ma ole ka a ga-eweta ọgwụ na ọya bụ ọgwụ na-egbochi ya kwuo na nke ahụ amụma na-ama iji hụ na etinyekwuru nje ọzọ n'ihe ahụ mmadụ. Cheta na ọ na-etinye ọnụ dịka ndị ogbe ya nke si n'ọnụ onye isi oche otu jikọrọ ndị aka na-achị steeti n'ala anyị Naijiria bụ Maazị Fayemi, onye nọrọ kwuo na ọgwụ eji egbochi nje okoro ụwa na onye isi ala Muhammadu Buhari na osote ya bụ Maazị Osebobo nakwa ya onwe ya nakwa ụfọdụ ndị aka na-achị steeti ga-anọrọ nnọọ n'igwe mgbasa ozi TV nara ya bụ ọgwụ ka ndị mmadụ mara na ọgwụ a dị mma ebe ọ dị ukwuu. Ụbọchị akwụkwọ akụkọ ndị ahụrụ na akwụkwọ akụkọ Premium Times. Ndị ahụ bụ ụzọ dị mma eyiela egwu imekpa onye ọbụla na-echeghịsịghị ike n'okpuru ndị a mapụtara iji gbanahụ mfesasị nje okoro ụwa bụ akwụkwọ akụkọ anyị nwetara na akwụkwọ akụkọ Guardian. Ụlọ ọrụ nzikọrịta ozi ekwentị Telecom ejeela akara ijeri naira nwa afọ ala anyị ma zigara ya ụlọ ọrụ NIMC, ya bụ ụlọ ọrụ na-enye akara ejirimara nwa afọ ala anyị gaa n'ihu kwuo na ka ọ dị ugbu a ya bụ ụlọ ọrụ Telecom enyefeela aha ụmụ amaala anyị dị 43,000 ya hụ 43 million Nigerians n'aka ya bụ ụlọ ọrụ ụkwado ndị mere nyocha gbasara akara inweta ya bụ akara ejirimara nwa afọ ala anyị. Cheta na ọchịchị etiti nọrọ na mbụrụ yi egwu kwuo na abalị 19 nke ọnwa Jenụwarị afọ 2021 na nwata nwa afọ ala anyị ọbụla na-enwebeghị njikọ jikọrọ akara ekwentị ya na akara ejirimara ya nwa afọ ala anyị ọbụla ya ji aka ghọrọ ịtụfu ịjụ ịnabata akara ekwentị ya n'ozuzu oke. Mmepegharị ụlọ akwụkwọ otu NUT ga-anọ n'ụbọchị Tọzdee nwa mgbakọ ileba anya n'okpuru ndị amapụtara iji gbanahụ mfesasị nje okoro ụwa. Obaseki nyere asambodo abụọ kwucha aha ụlọ akwụkwọ mahadum Ibadan ya ka otu nwaafọ ala anyị na-eme ezi nyocha bụ Rafael Ọnwụzụligbo na-agwa ụlọ ime bụkwanụ nke ahụ pụtara lebere anya na ntuli aka ọkwa gọvanọ nke steeti Edo. Ọ dị mma na akwụkwọ akụkọ Punch ka anyị kwara akụkọ a ndị ekperima atọrọla otu onye ọkammụta gbuo onwe ya nwoke nakwa ata ndị ọzọ na mwakpo ọhụrụ emere na steeti Kaduna. N'ikpeazụ na akwụkwọ akụkọ Punch, ụlọ ọrụ NDLEA ejichiela ọgwụ ike cocaine dị kilogram 21 n'ụmụ 9 n'ọdụ ụgbọelu egwere na Abuja ebe ha na-ebidola isi imi n'ala. Akụkọ anyị nwetara na-ekwu na ụlọ ọrụ National Drug Law Enforcement Agency n'ọdụ ụgbọelu Nnamdi Azikiwe dị na Abuja enwetala ya bụ ọgwụ ike bụkwanụ nke etinyere na akpa ahụ a na-etinye nwa elu sutu ebe aha edere na ya bụ akwa gụnyere nke nwa amadi bụ
Akọmalafe Ife ya na Nze Lukasa bụkwanụ ndị si na-adụ ụgbọelu Ethiopian Airlines dịka ha wụrụ ụkwụ n'ala anyị Naịjirịa si na mba Addis Ababa. Bụcha akwụkwọ akụkọ ndị ahụrụ n'akwụkwọ akụkọ Punch. Uche Godi ya n'otu IPOB ajụla ịnabata Obi ọzọ dịka onye isi ọhụrụ ọha na-ese ndị Igbo dịka Chidi betụrụ ihu n'ụlọ ikpe bụ akwụkwọ akụkọ anyị nwetara n'akwụkwọ akụkọ Trumpeta. Ọ ka bụkwa n'otu akwụkwọ akụkọ Trumpeta ka anyị hụrụ nke a mmepegharị ụlọ akwụkwọ gba gburugburu na steeti Imo. Ndị nkụzi aṅụọla iyi ịjụ ịlaghachite na ụlọ akwụkwọ ruo mgbe gọọmenti Imo kwụchara ha ụgwọ ọnwa ochie oji ha. Akụkọ anyị nwetara na-ekwu kpọmkwem na akwụkwọ akụkọ Trumpeta na-ekwu na otu jikọrọ ndị nkụzi na steeti Imo NUT site n'ọnụ onye ode akwụkwọ abụ Asogwa Godwin onye gara n'ihu kwuo dịka ọchịchị steeti Imo na-ama amụma imepegharị ụlọ akwụkwọ n'abalị 25 nke ọnwa Jenụwarị afọ a fọrọ otuto taa tinye aka n'ala kwuo na onweghị ihe ga-eme ka ndị nkụzi na steeti Imo laghachite azụ na ọnọdụ agụmakwụkwọ belụsọ ma gọọmenti Imo kwụchapụrụ ha ụgwọ niile o ji ha. Ndị okoro ụwa egwu ejidela ndị omebe iwu steeti Imo dịka onye isi oche ụlọ nzukọ omeiwu maọbụ ndị spika nwere ike ịgbachi ụlọ ezumezu ha nọ were igodo ụzọ tinye n'akpa n'ihi mfesasị ndị okoro ụwa. Ndị ahụ tanksa ịgbalịala ọrịa bụ Goodluck ọpịa mekao imeziela emezie mana ihe m na-ekwu bụ ọkwa ọhụrụ a unu nyere m agaghị m anabata ya ma otu n'ihi nkwanye ugwu m ndị onye ukwu ịhụnanya na-enweghị atụ m nwere n'ebe ihe dị ọha nọ tinyekwara nke nwere n'ebe PDP nọ. Onye na-ekwu nke a ọnọrọbụ Odoziakụ Jesu onye riri onye gara n'ihu kwuo dịka aka na-achị steeti Imo wepụtara ya n'otu kọmitii akpọrọ Committee on Local Content Compliance dịka ọ gara n'ihu kwuo ma kelee aka na-achị steeti Imo kwuo na ọ ga-anabata ya bụ ọkwa ọchịchị n'ihi ịhụnanya na ndị onye ukwu na-enweghị atụ o nwere ebe emeka ihe dị ọha nọ nakwa otu ndọrọndọrọ ọchịchị PDP. Bụcha akwụkwọ akụkọ ndị ahụrụ n'akwụkwọ akụkọ Trumpeta. Igbo bụ Igbo otu aka ọha anyị n'ọnụ n'oge akwụkwọ akụkọ nke ụtụtụ taa na-abara gị kpọmkwem na Radio Ka TV Darling 104.3. Igbo bụ Igbo aga m akwọpụ aka chaa anya ma laghachitezi azụ gwa gị nke mụ na gị ga-eji kporie mgbe taa n'ihe omume anyị bụ Igbo Ezukọ. Ganụ n'ihu ịga anyị ntị. Darling FM Owerri ọ pụrụ iche n'ekiti ibe ya Akiewu Chassis nwanne o sheshi yo Himaplano Darling 107.3 FM Darling FM redio ọhaneze. Na nke ụtụtụ taa Igbo bụ Igbo ana m ekele gị na-ekelesi gị ike dịka mụ na gị ga-anọkọ n'ihe omume anyị bụ Igbo Ezukọ. Enwere isiokwu anyị ga-eleba anya ya bụ isiokwu a anyị tụpetụrụ gị azụ ụnyaahụ. Anyị tụpere gị azụ ụnyaahụ ebe achọrọ m ichere ya aka abụọ. Nke mbụ abụrụ nnọọ na otu ehiwere aga ahụ maka ọdịmma ndị lara ezumike nka na steeti Imo eyiela egwu ịkpụga gọọmenti Imo n'ụlọ ọlụikpe. Mgbe a jụrụ ha waterfall kedu ihe bụ iwu unu, ha sị nnọọ na gọọmenti Imo enweghị ikikere ọbụla ibupụta akara ejirimara onye bụ nkwado nke onye ahụ gedegede dịka BVN nakwa ụkpụrụ eji akwụ onye ahụ ụgwọ ịgba ya n'anwụ na ihe ahụ ihe dịrị onye ọkwa ihe wụ personal ma nwụ na nwa DC kpọọ ya n'asụsụ nke ya wụ na-akatọ ọchịchị steeti Imo ibipụta ya na akwụkwọ akụkọ nakwa ịgba ya bụ akara ọba ego mmadụ na-anwụ kwuo na nke adabaghị adaba.
n'ọtụtụ akwa ka anyị nọrọ nweta ozi na ndị nkụzi eyiela egwu na steeti Imo na ha agaghị alọchite azụ n'ọnọdụ agụmakwụkwọ n'ihi akpụkpọ ụgwọ ochie eji ha. Dịka onye odeakwụkwọ otu jikọrọ ndị nkụzi n'ala anyị ngalaba steeti Imo bụ Nigeria Union of Teachers NUT bụ Maazị Asọwa Godwin onye gara n'ihu kwuo eterogba eterose na ndị nkụzi agaghị alọchite azụ belụsọ ma gọọmenti ọkwụchara ha ụgwọ ji ha. Anyị ga-agbapụ aka ahịa ma lọchite azụ gaa n'ihu itere gị gba unu anwụchara 107.3. For your stone coated roof tiles, marble granite. Come to Desmond Industries Nigeria Limited for your stone-coated roof tiles, water collectors, aluminum profiles and accessories for your windows and partitions, stainless steel pipes and accessories for your staircase and handrails, PVC ceilings, marble, granite, and all kinds of ceramic tiles, as well as foreign security and bulletproof doors, steam bath, jacuzzi, shower cubicles, complete sanitary ware, sale and installation, all at prices and quality that will satisfy you. To get these and more, visit the new ultra-modern 3D Building Materials and Finishing Plaza, Timber Market Junction, Road Safety Road, Naze, Owerri, or Ken Desmond Plaza, 197 Douglas Road, Owerri, or Ken Desmond Plaza, 88 Abba Road, Umuahia. Phone 0803-553-2369. To all the customers around the globe. How come your electricals and electronics are so durable and effective? Ever heard of AO Emaco Plaza? AO Emaco Plaza, 5080 Huber Street by Tetlo Road, Owerri, is the place for electricals and electronics. Welcome to AO Emaco Plaza. Dealers in all types of electrical appliances, electronics like home theaters, TVs all sizes, fridges, freezers, generators, office and household furniture, garden lights, switches, sockets, Italian chandeliers, distributors of Nigerian wires, cables and armored cables like Cabel, Metal, Berliak and Coleman wires and cables. What are you waiting for? Rush now to AO Emaco Plaza, 5080 Huber Street by Tetlo Road, Owerri. Phone 0803-7213-214. Email emacoglobal@yahoo.com. Emaco Plaza, 5080 Huber Street by Tetlo Road. Your one-stop shop for quality cables, fittings, electricals and electronics. Twisco, power your dream. Hey, Papa Emeka, ever since we started taking Super Bitters, we don't go to the hospital as we used to. My dear, it marvels me. Super Bitters, also known as Apariki, really works wonders. I can confirm that Super Bitters is a good mixture of African roots and herbs. It is duly approved by NAFDAC, and above all, it detoxifies your body. All thanks to Super Bitters. No wonder everything has changed about you ever since you started taking Super Bitters. You now look younger, stronger, healthier, and you don't disappoint with our other room. I beg, let me send one to my brother, my sisters, my father, even my mother. No, just send to your whole community. They should go and buy their own jar. Super Bitters, also known as Aquarike, is available in all the markets in Owerri, Imo State, as well as other markets in Nigeria. For inquiries, call 0811-359-1568. Go for the good life today. Go for Super Bitters, also known as Aquarike. Super Bitters, I beg, make you enjoy your life. Take go. Delight your family mood with delicacies at Mango Delicious Foods and Restaurant. Your family and friends must be satisfied with a finger-licking nutritious fresh meal, but African and continental dishes like shawarma, ice cream, popcorn, our yummy tasty fresh bread, mango bread, pastries, and delicious hot
hot meal. And at Mangrove, you can get refreshment at a speak with refreshment services. And we also offer home delivery services. Visit Mangrove at plot F/27 Housing Area B, New Owerri Capital Territory at Ranger Roundabout, Summer 4040 Roundabout, Owerri, Imo State, Nigeria. Or call 070-8894-8849. Mangrove Delicious Foods and Restaurant. Lots of love. Have a big Christmas and a fearless New Year. That's right. It's a season to be merry. And most importantly, it's a season to stay fantastically refreshed. From every one of us at Right Foods, we're wishing you a Merry Christmas and a Happy New Year. Have a big Christmas and a fearless New Year. The West African Examination Council, WAEC, wishes to inform the general public that registration for the WASC for private candidates 2021 first series has commenced and will end on Friday 29th January 2021. Entry fee is 13,950 naira only. Intending candidates are advised to obtain registration pins from First Bank, Ikenebu, Owerri, or from our accredited agents. Registration can also be done in WAEC office, Owerri. Signed, A.D. Oluwafemi, Deputy Registrar, Zonal Coordinator, Owerri, for Head of National Office. Darling FM 107.3. Yes, so Shaman Malawi, the tallest musician east of the Niger. Mono Jigu, Nana Darling FM. Chai, Ebipalaka, don't touch the bar. Shama Patokla Moto, Shama Melody Salamoto, Yabara Moto Mr. Ya dịkwara gị na mma dịka ị ka na-aga n'ihu na-ege anyị ntị na ọmarịcha ụtụtụ taa. Igbo isiokwu anyị kpụ n'ọnụ bụ nke metụtara ndị nkụzi na steeti Imo bụ ndị nọrọ n'ọfụrụ ntụtụ taa kwuo na ha agaghị alọghachite azụ n'ọnọdụ agụmakwụkwọ dịka gọọmenti Imo nyere iwu ka ụlọ akwụkwọ niile nwere gbaa gburugburu na steeti Imo bido n'abalị 25 nke ọnwa Jenụwarị afọ 2021. Mana otu jikọrọ ndị nkụzi NUT ngalaba steeti Imo si mba nnọọ ihe dị otu ahụ adịghị. A na-ajụ ha wetụfọ kedu ihe mere ha sị nọ n'ụgwọ niile belụsọ ụgwọ niile eji ha na ndị nkụzi nke ha pụrụ iche aka na-ekwu na ụgwọ ọrụ ndị nkụzi na ọnọ n'eluigwe achọghị ibido n'elu ụwa dịwe ya wụ ndị ahụ okwukwe anya ụgwọ ochie iji anyị tupu a na-alọghachite na ọnọdụ agụmakwụkwọ. Ụfọdụ nwere ike na-ahụta ya sị mba nnọọ ndị onwere obi chọọchị ụmụ akwụkwọ nọ n'ụlọ kamgbe n'ihi njokoro ụwa isi na njokoro ụwa gafee ekeresimesi na afọ ọhụrụ ka mụrụ ga-ebidokwanụ kụziokwanụ n'ụmụaka ihe kụziere na ya ihe eme ka gọọmenti kwuo n'ụgwọ ụnụ asị nọ n'iwuriti na a ga-enyerịrị ụlọ ego tupu na alọghachite na ọnọdụ agụmakwụkwọ. Ya sị ka anyị wepụta ya ka anyị leenụ ya anya mara onye ụta dịrị onye ka a ga-ata ụta agata gọọmenti ụta na ọkwụdịghị ụgwọ ndị nkụzi ụgwọ o kwesịrị ịkwụ ha ka a ga-atakwanụ ndị nkụzi ụta. Ụmụaka nyere unu n'aka ka unu kụziwere ha unu ajụrụ ego akara mkpa unu egburu ego ụzọ ego akọwa mkpa ọ dị ego nke ọzọ abụrụkwanụ nọ na otu ehiwara n'ahụ maka ọnọdụ ndị lara ezumike nka na steeti Imo site n'ọnụ onye isi ha agala n'ihu kwuo na ha na-amakwa amụma ịhụ na agwa gọọmenti gbasara ndị lara ezumike nka site na ibipụta ozi gbasara ha kwesịrị ịwụ nke sọsọ ha gịrịgịrị
private information sopo by ịghọtara private information na ndị gọọmenti Imo agba ya n'anwụ ndị kwesịrị ịma ma ndị na-ekwesịghị ịma si nwalenu nnọọ na ụmụaka ma ndị yahoo juru ebe niile ọgụrụ weta ga-esi nnọọ edere akara ekwentị mmadụ tupu ị mara ha na-eme ego agwụ na ụlọ ọba ego CBN ya mere nnọọ ka ọ bụrụ sọsọ nke gị naanị gị ga-ama maka ya ị kwesịrị gị dị ede n'akwụkwọ ebe onye ọzọ ga-ahụ ya fọdụzie nnọọ ibi ịgba ya n'anwụ n'ihi nke a gọọmenti mochie na aka ghọrọ anyị isiokwu abụọ ndị aka ga-eleba anya otu nkeji ka ị ga-eje nnọọ chịkọta okwu gị ọnụ maka na oge abụghị nwanne anyị manụ akara dịkwa n'ụtọ onye ratụ ibe ya ratụ ngwa tụtụrụ ekwentị gị pịa anyị n'igwe 08050501073 08150501073 Ibolachi Obinna Chineke Odoziakụ Linda Ọnọrụ Oscar abụ m Anọrụ Linda Oscar onye awọmdiri ụtụtụ ọma onye na-emeghe ya cheta Chineke ọkwadị na-aza Obinna Chineke otu a onye ọbụla kwesịrị inwe obi ma cheta na e nwere Chineke oke mbụ ọ dịghị mma iwere BVN na akant nọmba na aha ndị mmadụ ma na-anwụ n'ihi na ọ bụ ihe a na-ezo ezo ọbụladị NIN na-aga eme a na-asị gị jidekwa BVN gị mgbe o ruru naanị Catherine gị wepụta ya itinye ike were kwe so ị na-were ebe a na-anwụ anaghị ọjọgbuokwala n'onwe ya gọọmenti ya menye dị ụta adịghị mma na esikwa nna ha ga-akpọ gọọmenti awa n'ụlọ ikpe ka ebidokwewe ikpe elelena ndị nne na nna anyị ha ndị aka na-ebu ndị ukwu na-ebu ndị na-aga akụkụ na-aga nka esi m kama ha ga-agawa kọt ya metụ gọọmenti n'obi gọọmenti biko chetakwanụ maka echi na o nwekwara na mgbe ị ga-aka nka rụchaa ọrụ nọrọ otu ha nọ biko ka ịkwụ ahụ ụgwọ onye hụrụ ndị penshọn agaghị eme ebere ọbụla dị mma nke m ị gaghị egbu ya ịkpọpụta ya adịghị mfe so ha hapụ ịga ilebakwana ya gọọmenti mere adị mma ya mechi n'obi ka ọ kwụọ ha ụgwọ ndị a ha na-ebe akwa ha ga-eri mgbe ha nwụrụ anwụ ọ jọgbuola onwe ya nke ọzọ bụkwanụ maka ndị nkụzi ile anya ọ dị mma onye rụtụkwọ ya ụgwọ ọnwụ na private ha niile alacha nke a ka na-ekwu n'ụgwọ maka na gọọmenti kwesịrị ịkwụ ha ụgwọ o kwesịrị ịkwụ ụgwọ ọrụ ndị nkụzi dị n'eluigwe mba biko kwụọ ụgwọ ha n'imejọbi ngwa ha nọ na nwa ọ kwesịghị ekwesị mana ana m asị ndị nkụzi biko if you can write your name thank your teacher biko ha ga-achị n'ụlọ akwụkwọ ma Chineke na-edo gọọmenti nke aka ọ dị too much ya kwụọ ụgwọ ụwa dịrị gị mma Obinna Chineke bụ onye ji igute ewu na-eso ya dịkwara gị na mma Linda Ọnọrụ Oscar onye agwọ mbere na ntụnye gị na ụtụtụ taa Ibolachi alo ikuku nzikọrịta ozi na ọrịa akpọghachi anya azụ na ntụnye gị dị anya mma na ịchọ ụtụtụ Ibolachi ya gazi onye nke m Gbojom ụtụtụ ọma ya gazie na ntụnye gị anyị kwenyesiri ike na uche obi onye adịghị ya njọ ma otu ma otu anyị na-aga n'ihu eleba anya n'okwu akpụ n'ọnụ n'ụtụtụ a Ibolachi alo abọla m chi onye ka mụrụ ya nọ Gbojom tụtụ ọma ya dịwara gị na mma gaa n'ihu dabere
Onye isi ndị nkụzi àwọn ga-eje nke nwere eziokwu n'ihi na kemgbe ndị nkụzi dara ahụhụ ndị ebe ga-enwe ọkụ adịkwu ga-aka mma ya nwoke nọgide nwanne ya na ndị mmachi mama ga-akwụkwụ ụgwọ n'ọgbakọ ahụghị na ha jiri enwere ndị agụ ọkpụrụ ha kwuru agụ ọgbọ akpa ha bekee na ọktoba egosi ndị ka adịghị ihe ka ya ma nka ha abụghị ụgbọ ndị gasị aga ebido osisi na skuulu bekee ya jisi ike kwugide mgbe ọkụrụ ya gbara na ya kwụrụ ọkụ echi kwugide na ya ndị mmanaka ịgbakọba ihe ozi ya jisi ike ndị nkụzi jisi ike anyị ga-akarịchata aka akarịala ya dịkwara gị na ma ya wee na-akwado ndị nkụzi ka ha rịlaghachi azụ n'ụlọ akwụkwọ ruo mgbe a kwụrụ ha ụgwọ ọnwa ọ dị mma na ntụnye nke gị uche obi onye adịghị ya njọ ma otu Igbo bụ Igbo ịbọọlachi abọọla m chi Adamati Okorie nwanne m nwoke ọwụdụ ahụ mara mma na akpụkpọ ụtụtụ a na-ekele gị otu a ya gazie ya dịkwa na eziokwu otu olu nke ekwu ya gbata anyị chọrọ onye jidere ibe ya na mba agbara gọọmenti akpaga agwa ọjọọ ebe ndị nkụzi nọ gọọmenti akpaga agwa ọjọọ ebe ndị penshọn ụlọ ewu n'eze warawa ka m na-ekwu ihe a Elda Maazị Okorie onye ụmụnwa nke ebisi ọchịchị Owerri West gọọmenti akpachiga hụ ndị tupu ga-akpọ mmadụ ọrụ gara na-abịa aka n'akwụkwọ dee ihe ọwụzi aka m ga na-akwụkwọ otu ọnwa agapa m akwụkwọ ọnwa bụ mkpapụ ọgwụgwụ ekwu ya bụ agbeja onye asaịn ndị a na-akwụmega ha na nwere na eji n'ọnwa atọ ọnwa nọ ọnwa ise ọnwa isii ọnwa atọ ọnwa asatọ ọnwa itoolu akwụbeghị onye ụgwọ ọrụ ụgwọ o kwesịrị ịchụla ndị ọrụ ọ dị mma oturu anya ma otukwa ya ndị nkụzi aka ha ga-elaghachi ya dịkwara gị na mma Adamati Okorie cheta na ọtụtụ ndị nkụzi na-ekwu kamgbe ha nwụsọrọ ụgwọ ọnwa bụ ọnwa Febụwarị afọ gara aga ụfọdụ ọ na-ekwu n'ọnwa Maachị ka a kwụsara ha ụgwọ nke afọ gara aga ịbọọlachi Obinna Chineke Abuja Abuja from Nekede ya gazie gaa n'ihu ke ihe gbasara ndị nkụzi ọ ga-awụ ihe onye ọrụ kpọrọ ọrụ ya sụra gị ọrụ jọb ọ ya sụcha gị nye ego ya nọ ọ bụrụ mana so onye kwụ ụgwọ ọrụ ga-adị ma imere ihe otu ọrụ ụgwọ ọrụ ma ụgwọ ọrụ agbamọrụ ụgwọ ya ma ndị nkụzi ọnwa anyị gị ka ndị nkụzi sere na skuul ma ha nakwere ya ma ha siri ose ejighị ụgwọ amakwara m ọnwa ụlọ adịla wụbịa otu ọnwa wụbịa ọnwa na-abụ wụbịa ọnwa atọ ịchọ ọta dịka ihe na-alagụ ha nakwere ọkọlọtago ịsịkwa anyị na alagụ ọkwala isi nye ka ọ kụrụ bikọs ijide m otu ebe m ga-aga imechi ifo ma anọ n'ime ụlọ na-akụkwụ mpatapata chọọ nkụta mụrụ m na niile na-apụcha mụrụ ọkụrụla abịakwa dịka ndị penshọn ọkụ ma na-ekwu penshọn ya dịka nwere penshọn niile ka ọnwa gwụ akwụọ da sụọtin na akwụ ọkụ ma nwere ka a na-akpọ gratuiti kinona gratuiti dị nọ uche m bụ ya nwee na-ama maka gratuity ihe ya dị bụ ọkụ money na-eji akwụ onye ọrụ bekee ya onye chọọ ọgwa ọdọ dị ibido ni retirement is not that you are tired or that you use ole jesu ike like ga chọọ ọdị ga-emebere ọdụ ọ nweghị ka akwụ agụ ji nwere ga-abụ ọ ga-enyi ụgwọ ọkụ money echefule ka entirely adịkwaghị kpọkụ ya gratuity ndị ọrụ bekee ihe nchichi ike mara ụta ga-eji mechie ihe dịkara ya ebita na emere ije na asịkwa verification asịkwa ya dịkwara gị na mma Abuja na ntụnye gị na isi ụtụtụ taa ya bụrụ ka ọ na-ekwu n'ọnwụ ndị nkụzi ka ọ kụrụ n'obo otu ụlọ dị ha mma nsogbu anụghị ọ dị anyị mma ịbọọlachi ya gazie ụtụtụ ọma nwanne m nwoke Uchenna Ibe nna akpọ fọm ọkaigwe ọ dị mma gaa n'ihu uche onye isi ọ jigburu onwe ya na njọ na ndị Imo steeti gọvanọ Imo steeti ga-anọ n'obi ọ gaghị na-akwụ ndị nkụzi ọgwụ 11 to 8 to 11 months ọgwụ mmadụ ka anyị wụ everybody should have conscience before ya bịa as the governor of Imo State a na-akwụcha those people ọgwụ ya bịa the Jews aghụghọ rụpụta
ka ndị mmadụ na-akwụsị ha ọgwụ ya dịrị gị na mma. Ya dịkwara gị na mma nwanne anyị nwoke sere ọkaigwe kpọ anyị. Ọ dị mma, aga m azị otu ọgbụgbọ oku nabatazie ndị ọbịa mụ na ha ga-anọ. Alo ụwa mara gị.